Igbo mụrụ nze m ọzọ ekene m. Ndị be anyị na-atụ n'inu si na onye ji gwa nna ya n'ihi na ọ bụ ụdị ọkpara ka ọkwụ eche. Okwu na-agara maka ndị na-eme gịnị? Ndị ji ọbụrụ efi were eje mgbaru be ndị bụ ọgọ fa maọbụ ndị be enyi fe. Nwanne m nwoke, ọ bụ na ịbụ ndị dị otu a, asị gị ka ịkpụrụ ọche gị bịakwuneta m nso, maọbụ na ị maara onye dị otu a, biko tụsara m ya ozi a. Iji ọbụrụ efi gabe ndị ọgọ gị ebubeghị nna gị efi na-eme ka iwe nna gị nke nara ụwa mmụọ ka iwe ju ya obi. Ọ na-abụ nna nwa, mana ọ bụ na ụmụ akabeghị iburu nna fe efi maọbụ na fe etonitebe, a na-akwa ozu, akwacha ozu ahapụ ya. Mana ọ bụ na ụmụazị tonite tupu fe were ọbụrụ efi gaa ije mgbalube ndị bụ ọgọ fọ maọbụ ndị fe enyi fa na-ebu ụzọ kpọọ ụmụnna, kpọọ inyom ọna, kpọọ ụmụada, si fa na fa chọrọ iburu nna fa nke nara mmụọ efi, maọbụ na fa chọrọ iburu nne na nna fa ndị nara mmụọ efi, ka ha nwee ike itozu oke wee kere nzerere ụwa mmụọ ma na ụwa mmadụ. Ya bụ ife na-eme ka ezinụlọ ohu mee gịnị? Chakee, ka ife bata n'ezinụlọ ohu. Ọ bụrụ na unu amaghị ya bụ ife, nụrụ ọnụ mmiri okwu m a ka unu wee ghọta ife m na-ekwu. Mụnwa n'onwe m so wee fụ n'anya ife mere n'ezinụlọ anyị. Anyị buru nna nna anyị fe efi, gbuere nne nna anyị fe efi, gbukwaziere nna anyị fe efi. Tata mụ na ha na-ekwu, ịbịa n'ezinụlọ anyị, bịa na ụmụnna niile, fa na-eṅomi ife omimi nke na-eme n'ezinụlọ. Aha m apụta ka m kwue na nna m ekwu, mana ana m afụta ka m gwa gị ife gbasara ọdịnala na omenala Igbo nke nwere ike inyere ndụ gị aka. Tupu ị na-aga iji ọbụrụ efi kebe ndị enyi gị maọbụ ndị ọgọ gị, kaba arụ mee gịnị? Gbuelu nna gị na nne na nna gị efi. Nke ịbụa dị ka ibe ya, ndị be anyị amarọ bụ, tupu ị na-eburu nna gị efi, a na-ebido n'izizi, a na-ebido n'isi isi. Ọ bụrụ na nna ga-eburu nna ya efi, nna mụtara nna ga-eburu nna ya efi, ụdị ka iji ebido n'isi, anaghị ama oke. Ụdị ka iji esi bido n'isi wee buru fa niile efi. Ọ bụ na fa dị mmadụ 5 narụ mmụọ, ịma na ife ị ga-akpụtado ebe nna gị bụ efi na-ese. Ụdị ka ọ dị. Onye gwara gị na a na-ama ama, nwanne m gbabakwọ maka ife ike ịda n'ezi ahụ, maka ọnwụ ike ịkụchi ngwuru ahụ. A na-ebido n'isi. Nwoke ka a na-ebu ụzọ eburu efi n'ala Igbo. Ọ bụzie na ị ka nwụziri ife, isikwa na ndị nwaanyị wee buru fe efi wee mee gịnị? Wee nakọtawa. Ya bụ ife na-eme ka ife shakwasa n'ezinụlọ ahụ. Ya bụ ife na-emepe awele. Ya bụ ife na-emepe ebe ọbụla itiri aka, ife a na-agaziri gị. Ife na-emepe open door and connection. Mana ọtụtụ ndị be anyị amaghị ya bụ ife. Ife mpịa ka nkụziere gị ife omimi nke karịa uche nke mmadụ nghọta nke ndị be anyị amarọ. Nwanna, ọ bụ na iji nwere ife mana ikpu efi ejebe ndị enyi gị maọbụ be ndị ọgọ gị, mana ị kabeghị gwuru nna nna gị fe efi, biko ọ na-adị mma ka eme gịnị? Ka eme ife n'usoro, maka ife ike ịda n'ezi ahụ. Ị nwere ike ị na-eme ya bụ ife, nwụọ nna nna gị fa agbachi gị nkịtị na-asị ka ama na ị anata. Mana ọ bụ ngwa ngwa afọ na ịnụpụrụ isi n'okwu, ị na-afụ na ife niile ị na-eme, ọ bụ na onye na-eme ọfụma n'ebe ọ na-azụ afịa maọbụ n'ebe ọ na-arụ ọrụ, ife niile akụchikọrọ. Ifete isi na ọ bụ ndị iro mee gị, asị o nweghị onye iro mee gị, nọọ gị ma bụ onye kpatara nkụ ahụhụ. Asị na ngwere abịala gị ọlịlị. Ụmụnne m nwa, ụdị ka m ji ekwudobe ya bụ okwu. Ọ bụrụ na ị chọrọ ịma okwu a, biko inbox m on my WhatsApp, sonyere n'ife m na-eme na my YouTube page, tinye m akara subscribe. Aka m bụ onye nke unu, Maazi-UC. Igbo mụrụ nze m ọzọ, ndeewonu.